mana Dr. Fidelis oke ọnwụdụfọ ụkọchukwu ose bụlụ ụwa okenye ka anyị gbalị ya nnukwu mmadụ n'ezi Owere nnọọ nna daalụ nna Igbo nnọọ na nke ụbọchị tata n'egwu ọnwa nke na-ama anyị ụfọdụ na-akpụ ya ilo anọrụ na-akpakpụ ya ama na-ama ahụ ịma na mmadụ ọzọ kịta ndị mmadụ alụchichacha gị ụlọ le ya alụchicha ya ụlọ ọbụna n'oge gboo ndị gboo ha maka ihe ọgbọ ọbụla nwere ama ebe a na-ezukọ dị ha na nzukọ dị ka ha na-ekpe ikpe a sị nwoke na nwaanyị na ụmụaka na-achọ ha n'ama amaghị erite onye ọbụla kịta ọdọọzị ụfọdụ ejigoje lụcha ya ụlọ ụfọdụ lee nke ha ụfọdụ mecha ihe niile mana anyị nwa gafere n'ama nke anyị ga-anọ n'abalị a ndị Igbo sị na ife ọsọrọ amụ ya kọba ụkọ na enyikwa enyi n'ụzọ ha gafere ka ya amụrị ihe ọsọrọ amụ ya na agala ọnụ na-achịa enyikwa enyi n'ụzọ ọmụhe nna nwa obere amụ ha ya amụrị mụọ daalụ ndụba ka izu a anyị na-ebido tata ma karịa nke ngwa ụnyaahụ mma ka anyị bụ aka na ndị anyị na-ekenebe n'ebe akwụsị oge gara aga ịma na nke izu gara aga akwụsị m asị na anyị ebido n'azụ Igbo azụ Igbo afọ ha pụtago ugboro ugwu ka anyị kwuru na anyị ebidokwa n'azụ Igbo tata anyị akpọkwa azụ Igbo ọzọ wee bido ya wee gaba na akwụkwọ na aka na ọkụ egburie anyị na-ekene ndị azụ Igbo ndị ebe na-atọ kene ndị ebe na ebe ndị ekwulu ọbịa daalụnụ ndị ekwulu mmiri ndị Enugu otu agụlụ ndị Enugu otu agụlụ na ndị Enugu agụlụ eri ndị Enugu agide ndị Enugu ukwu ndị Enugu ụmụanyị ya na ndị ezi agụlụ otu aneke ndị ezi na-atọ ndị ezinifite agụ ata ezinifite Nnewi anekene ndị ezi Owere ndị nwe m anekenekọ ndị ezira ndị ichi daalụnụ ndị ichida ndị idani ndị ifite ọgwarị ndị ifite dunu na ndị ịgba akwụ ebe a ka anyị akwụsị tata anyị izu ọzọ anyị ebidokwa ebe a na-aga ọ dị mma ka anyị kpọtụrụkwa ndị si na binu wee gawa onye nke mbụ dị ha apịa mana anyị ga-agụpụta anyị nne ọ sị na abalị ikpu okpu mana a da-afụ ihe dị ya n'isi machi efu ha abalị ikpu okpu na-ada afụ ihe dị n'isi ahụ okpu kọsị okpu n'ọchịfozie efu ihe abalị tụkwasịra okpu n'elu ya ọtụtụ ihe na-ezo ezo n'abalị ndị Igbo sikwu na atụrụ na uchichi abalị na-eme atụrụ ọdịka opu mpi ife atụrụ n'abalị ọdịka opu mpi ị na-erute ihe nso ma anyị maara atụrụ nwere ihe eme ka opuo mpi mana ife n'abalị ya fụtazi isi ọfụma fụ otu mpi ede fụ otu isi ede ọdịghị ka onwe mpi ọdịghị ka n'onwe ha ọ metụta ya aka n'isi ebafụ na mpi adịghị ya ndị Igbo sikwa na ọ na-aba na-achịlụ mmadụ aja anị n'abalị si na awụsa ya na-arụ ka ọ mana na-achịrị aja anị n'eziokwu aja anị bụ achị ntie si na achịalịga aja anị n'okwu a ọ n'abalị ya ma ọchị aja ma ọchị ha ike ọchị ha aja ọbụla sị dị achịalịga aja anị ndị Igbo isi aja anị n'abalị ndị okwesị onye ahụ n'ahụ ka o wee doo anya n'isi aja anị n'eziokwu abalị na-ezo ihe hinne onye mere na ndị ori na-aka ezu n'abalị ndị mmụọ na-akakwa abịa n'abalị n'oge mgbe ochie afọ maka ndị gboo ahụ kwenye na ndị mmụọ rinne na-achị ejigo achọ m ịfụ ndị machọghị ịfụ ọ n'ikpeazụ aka na-asịsịzi mana oge gboo ahụ anyị nọ n'ime ndị gboo kwenye hinne na ndị mmụọ n'abalị ka ji aka n'ezie ndị mmadụ na-aka anwụ n'abalị ndị ịgbakọ ndị nwụọ ọnụ n'ime ọfụ ọnwa ọ bụrụ na ha dị 30 12 nwụrụ n'abalị ndị na-anwụ n'abalị na-akanata ndị nwụ n'ezie arụ ọnwụ na-aka nkụ n'abalị ama ahịa na-aka egbu mgbu n'abalị onye ọya ị na-enefe onye ọya efiere ahụ ụla abalị ị ga-amụ anya abalị ụtụtụ chimekoyefu ọ dịkwa ya mma ọ kakwa mma wepụ akwa nkata
ịwa ya arụ ifita ya mecha ihe niile ọ nọrọkwa ịna ọzụkwa onye na-achị nwụ n'ahụ n'abalị ya ọtụtụ ihe na-eso abalị aga ọ bụla ka oge ndị ọjọọ ma ụtụ ma ọ bụ efịa afịọ ma nkwọ mmụọ ma ikwikwii ma ajọ nnụnụ niile a na-enye nsogbu n'abalị na-ebute na-agba ama ihe ọjọọ abalị nke ji apụta nkwọ mmụọ be na-efie mmanụ na mgbaasị ihe obere mgbaasị n'abalị na-eyitebe onye chọrọ ịnwụrụ nkwa na mgbaasị ka o ji anwụ na ọ na-anwụ na-efie n'ihe ụgbakọ ndị na-enwụ na-efie ọ na ha dị 15 12 nwụ na mgbaasị ọ ga nke eji enwe mmụọ mgbaachị nwere ndị gboo na-akpọ mmụọ mgbaachị ka ọnwa onye anwụ na chi ofu ịmanụ na mgbaachị ebe elekere 10 n'ụtụtụ ọbụna ngodo ihe na-eme ụmụaka a na-akpọ ndị mgba si ike ụmụazị adịghị na ha ejide ha na ọbụna okenye anọghị ụtụtụ ijebe ọrụ ndị mgba bịa maka ọ na-adụba ka ebunu ihe anya nkịtịfụ ya ụsọrọ onye na-afịa ụmụaka ahụ na ihe ọrụ dọka na-ekwu okwu ya ndị mgba ka na-akpụ ya ha na ihu na enwe onye na-enwe anya ime mmụọ fụ ya ọ na-adị ka ebunu ọ bụrụ na-eyi ụmụaka egwu ihe egwu nke ọ na-eku nwa ha ma mfụ ya nwa ha ọ na-adụ ya na-adụ ya ndị mgba wee si na ya da-adọ nwatakịrị bụ na okenye anọghị ya na ike ụmụazị adịghị ya na ọ ya nwụnahịa ndị mgba bịa n'ụtụtụ ọ ya adọ nwa ahụ n'ụtụtụ ebe elekere 6 na elekere 8 ịgazi ọrụ ọ ya adọzi ya ọzọ wee ru niile nata na mgbede ya achọ onye ga-ejidere ya aka ya achọ onye ndị mgbada adọ nwatakịrị na ụlọ okenye anọghị ya ejide ọzụwa ị na-emeghe n'ụzọ ama ọdọba ya tụrapụ ihe iji jide aka ka ihe mere na ọdọkadụ nwa kemgbe iji wee pụọ ndị mgbasị na ya na-adọ nwatakịrị na ụlọ okenye anọghị ya na ọya nwụ n'ahịa n'ike ụmụazị adịghị ya ka na-adị n'abalị na-ekpu okpu n'ọchị chifuo ndị Igbo sikwa nọ na chifuo afọ ihe nte gburu nte bụ n'abalị nke o ji atabisi omeji ọtabisi omeji igirigi na-adịa ya ama ọka na-asa abụba na-adụ pokopokopoko chewefo anwụ ụtụtụ cha ha na ọtụnwụọ mana abalị niile ahụ nte ji tabie ya ama anyị natazira mgbede fozi ya omeji tụnwụrụ atụnwụ mana ọtụnwụ ha mgbe ị na-agafe n'ụtụtụ ị na-eji ite nkwụ ọtụnwụ ha mgbe ị na-eje afịa n'ụtụtụ maka na igirigi ka na ahụ anwụcha afụ ihe nte gbuo n'abalị afụ ihe nte tabi n'abalị o nwere ife na-ezo ezo n'ime mmadụ mgbe ọ dị obere ya ama na nwa nwere ụdị ajọ mmejọ otu a n'ime mgbe ọ dị ahụ 6 mgbe ọ dị ahụ 11 oge na-eme ezigbo omume na-ekwu eziokwu ọ na-etozi nwa akwụrụ ọtọ na-agbanwe bụ jirizi afọ 12 afọ 12 ma 12 nyawo ụma apụtacha ọfụma ifu na nwa nwere ajọ obi ifu na nwa eyihe nna ya ha alụ onye a mụ na nna nwa njekwa ka mụ na nwa ga-eje akwa maka kere ọkụkọ ọkọdọ nwere ọtụtụ ndị nne na-ekpe ekpere na-ayọ Chineke si ya ka nwa m dị eyi na nna ya na nwa ihe nna ya nwa na-alụ emem na nwa na-alụ emego nwa na mgba aka oge nwa dị afọ 10 afọ 11 afọ 15 ụma ha ma mpụta mgbe ụzọ afọ 12 afọ 13 afọ 15 n'ebe ajọ omume wee bido na-apụtazi ibu aka n'isi si na-alụ ememe afụju akwa maka tele ọkụkọ akụ agbara maka sị na ọmaanya si na zenu na nwa amaghị etonite na ọghọrọ ihe ọzọ hai onye ọ na-ebe gbada nga na abalị na-ekpugbu n'okpu n'ọchifo ewee afọ ihe ogwu n'isi afọ ji na-efo omume mmadụ na-agbasawanye onye mere ọgwụ ụfọdụ adịghị anụ nwaanyị ka bụ obele nwa achọbụ na obele nwa achọbụ na ọnwa onye amabeghị ihe chịchọbụ na nwa dị obele nnọọ o wee jide n'ọnwa dabụ 17 ọ na-eme ndaba
maka na ọmụmụ ya agbasabeghị ha ọ nke mgbe o jide eruzi afọ 15 ifere na onye ya nụta abụghị onye aka ịnọ mgbe ahụ na onye abịbeghị kịta na onye ya nụrụ mgbe ahụ ọ dịghị n'ise abụdo ofu onye abụgoro onye ọzọ onye eruchacha afọ 25 omume mmadụ ewepụtachaa ọ bụrụ na nwaanyị ọ bụrụ nwoke onye eru afọ 30 tupu omume ya hapụta kpọọ ọ na-agbanwezi mmadụ nke na-agbanwezi n'ụlọ ọrụ nke gbanwezi mgbe ọ dara ogbenye ọnwụ kacha ego onwezi ọmụmụ ya agbanwe ọbụkọta onwezi ego ọmụmụ ya agbanwekwa ọzọ mana ọ bụrụ nke si n'ọbara ọ na-apụta ife ọrụ nwaanyị afọ 25 ọ chapụta kpọọ ọgwụ ọmụmụ onye afọ sọsọ ife ga-eme na ị ga-amatanwu mmadụ ọfụma bụ onye gụrụ akwụkwọ onye gụọ akwụkwọ ruo afọ 20 ọ bụ nọọ nwaanyị afọ 20 ma afọ 22 wee gụcha akwụkwọ ọmụmụ ga-apụta gị ọfụma maka na akwụkwọ na-akwapụta ihe fọ n'ime gị ọpụta ọsịsọ ọbịa ọṅa agụ n'ọkụ ihe ụfọdụ apụta ife ọfụma mana ọ bụrụ na onye agụghị akwụkwọ ọ ya erute afọ 30 ọmụmụ bịa na-apụta nwaanyị mgbe o jere afọ 40 ọmụmụ nwe ike njọ onye dị njọ gbahajọ nwaanyị gbahajọ nwoke ọsọ nwaanyị kwara na ọha na arụ nwoke onye mere ọgwụ ụfọdụ efu ndị ya ụfa bịa afọ di ede afọ 40 ka bịabido inwe nsogbu ezinụlọ nsogbu ahụ enwebu mbụ mgbe ha nọ dị na nwunye fa ebiri afọ 10 saada aka ọnụ bịa afọ 14 ka enwehụ nsogbu ọbụla olu mgbe di ya bara afọ 15 nke nwunye bara afọ 28 ha wee nsogbu mana mgbe a ka ọmme ha na-agbapụtacha mgbe ahụ okpu n'isi na ọchịchị chifuo afụzi ya onye ka ụzọchi si awụda wezite nke ya ọ sị na awọ sị na dịda ụkọ n'ọnya mere ya ji nnọọ nke ya kwọrọ n'azụ efe awọ ka ọ kwọ nnukwute di ya n'azụ kwọrọ na-amasị awọ ọmaanya sị na dịda ụkọ na ya butu ofe onye ọzọ ebugharị na ya akwọ di ya n'azụ wee na-eje ebe niile ọ bụrụ na mmadụ na-abụ a na-anọ nso oge niile obi ha nke na-anọ nso ife ụmụaka tụkọrọ ọnụ ọnya fa na bụ ụmụnne obi ha na-aka adị nso mgbe ha na-etolite fa na-erikọ nri ọnụ a na-ekele ha iru ezi ekele onye aza aka nye onye aza aka ekpokọ ahịfịa ọnụ onye azọ ya ngwa akpụ ahịfịa tata echike mkpu ha na-emepe ihe ọnụ itinyebe ha nri ha na-abụ erikọ nri ọnụ ihe a na-ewedebe obi ndị mmadụ nso oge anyị na-etolite n'oge ochie ahụ oge ngwere dị ofu oge ezidị n'ukwu ụkwa oge anya mmụọ dị ebe ahụ ya oge isi ọgọdọ dị ebe a machi ya oge mụ okenye mgbe ochie oge anyị na-eto nke anyị nne m adịkwe ka nri nri sọ m ọ ga-etiriri unu na unu ịbụa ofu efere unu dị ịtọ otiri unu ofu efere unu dị ịbụa otiri unu dị ịtọ otiri unu azụ na abụọ unu dị ịbụa otiri unu ofu azụ unu dị ịbụa mantiri unu azụ na abụọ unu dị ịtọ mantiri unu azụ ịtọ ọ ga-agbalị na ofu unu ya eke unu dị nọ otiri unu ịtọ ndị ebe otiri unu ebe ndị ebe otiri unu ofu maka na ndị nne mgbe gboo ahụ ụdị uche ha nwelụ maka ife na mba ọdụdụ mgbe ahụ ọmụ na-eke njazia elicha nri asị mbịa ke ewe mbido ike agbata m ụkwụ ọfụma wee nọdụ onye na-eke azụ ịtabie ino mmiri asọ mmiri ete na azụ nwa na atabi ịtabi edebekwa ịkwụrụ ọtọ nne ya ọfụma ifụna onwe nke ka ịtabirikwa iti na nke ọzọ nwanne gị ahụ na ụmụnne gị ahụ na-eche gị ha masị na asọ mmiri gị na-emeta azụ anyị asọ mmiri ahụ na-ebute aka izize wee iwe n'ihi ya akụ nwanne gị ya akụ onwe ya ibute ihe eji wee mmelụ ya ahụ enyema mgbe o ji wee danahụ n'ahụ mana ọ bụ na gị nwanne ya na-erikọ na asọ mmiri mmiri aha ya agakọ ife onye ya achọwa igwe kọ nwanne ya n'isi oge ha na-eke azụ eke anụ ka eji amụ otu esi eke anị otu esi ekekọ ihe nne m ọ nata ahịa mgbe ahụ
onye anyị ha ahịa anyị anọ naanị kee ya mmụ ya ekekwa nkeketa ma ama nọ m ya ebe azụ wee ha maka ike ha anaghị ekpere azụ ha mma agbazi mbọ kee ya ọfụma ndị ọzọ enwee ndidi nkesị akwụrụ mọtọ ndụ azụ na ya eketara mazị na naanị wee nekwe ya ntinye nke ọkwụ dị ifu nke buru ibu emana nchiche ezi itinye m ọkwụ n'ime ya nke pere mpe awụsọ ọsọ uru nkechacha ya onwe nwanne m nke na m aha ihe ọ pụta fọ nke a buru ibu ọ tụgharịa gbee bụrụ nke ọkwụ dị n'ime achịa m n'ime obi m ma na nke obele n'iwu sọsọ uru na ọmụkọ ya adịela ihe ahụ ihe eji azụ ụmụaka ma kịta ị ga-afụ onye nwere ụmụ ise onwe ọkụ ise efere ise ngazi ise etiri onye obulu baa n'azụ ụlọ onye ebulu nke gaa n'ime ụlọ nke ebulu nke gaa n'ọnụ ụzọ ama onye kwere ebulu nke gaa n'ebe nke ọzọ onwezi nwanne aka na aka na-akpọkọ esite anya iji wee jee akwụkwọ ekelie ha nche onye ọ na-ekukọ ụkwụ ndị na-agụ n'ofu na akwụkwọ na-agụ n'ofu ebe anyị ekwu onye ọbụla ndị nke iche iche onye mere na obi ndị mmadụ na-agba sasasa nkịta nwezi onye na-ama onye bụ nwanne ife ebe nwanne na nwanne na-anụ ọgụ iche na onye aghọta ọhịa na onye olu na-anụ ọgụ a onye abụta obi ọkwa nwanne onye abụta ekpem ọkụ onye nke ọzọ ya bụ ijikọta ọnụ awọ na die na-ayị oge niile onye weta m n'okwu ọkwọlụ die ha na-echu mmiri ha ayị ha na ntanta ha ayị ha na-ejekpa nkụ ọkwọ di aga owesi anyị ihe menya ji akwọli abụ na di dị ụkọ na onye ọzọ ga-anagharị ya nke a bụ ofu n'ime ihe o ji akwọli ihe ọzọ mma o ji akwọli ya ọgwa ha anyị mgbe na anya na ya awụgolo ezigbote enyi maka na di gị ga-abụ enyi gị bụrụ nna gị bụrụ nwanne gị bụrụ onye agbata obi gị bụrụkwa di gị n'ime ofu onye ahụ di ga-abụ nna gị bụrụ nwanne gị bụrụ enyi gị bụrụ onye agbata obi gị wee bụrụzie di gị ụzọ ihe ise a ga-ezu n'ime ofu onye iwe ya sọsọ di gị ma ọ bụrụ nwanne gị ọ bụrụ nna gị onye agbata obi n'ọzọ ịma n'ọdị m ka ọ bụ ịmanụ ihu na azụ afịa ahịa afịa ka gị na ndị ahụ na-azụ oge n'iru oyibo nye onye ọ na-agala onwe ya oge mgbe ya ezute mgbe ezute onye ọ na-agala onwe ya mana unu ga-abụ nwanne unu ga-abụ enyi unu ga-abụ di unu ga-abụ nna agbata obi ebụzi ya o wee zuo oke ya bụ na obi ọbụla na-anọkọ ọnụ n'afọ anya na-anọkọ ọnụ igwe eji ekwu okwu kịta a na-akpọ ekwentị ọ na-emebi ihe ihe afọ ụmụnne na-abụ nne ji n'Ọnịsha faa nọ nje ọnwa isi onye jebe nwanne ya nna ka ego nume ahụ ọdịkwa ka maka nwaanyị a kebụkwa ụmụaka ekwentị ọsịa na ọdịmma ọgakwa ọnwa ahụ agazigo o nwere mgbe oge ụfọdụ efu ụmụnne gị nwanne gị nke tọrọ ụmụ ya na ụmụ nke gị ha ya afọ anya ara isii ndị a na-eto ekwentị ana o nwere ihe dịde n'ịfụ anya ihe dị na mmadụ na-abụ na-akpa nkata ị na-afụ anya onye ahụ anya ị na-ene mmadụ anya n'anya ị ga-ama mgbọ na-asị asị ị ga-ama mgbọ na-aghọ aghụghọ oge unu na-echekwa okwu ọnụ awọsị na dido ụkọ n'ezie dido ụkọ mana ife dị ụkọ bụ ezigbo di di juu n'ebe niile juu ụmụ nwaanyị dịkwazi ụkọ ezigbo nwaanyị ụmụ nwaanyị juu n'ebe niile Onyeka bụ onye Nnewi ọ sị na ọkụkọ ose na n'ụbara ụmụ jide ekwekweghị ya wee marụ nke bụ adịa ụbara ụmụ adịghịkwa ọkụkọ ama nke bụ adịa ịgbara n'ime mgbe arụ ọkụkọ eyighị akwa ugboro abụọ ihe nke mbụ bụ 11 ọ bụrụ di nzu nwa ọkụkọ a na-akpọ di nzu na ọwụ ihe akwa 14 ọ bụọ 13 ahụ ọ ya azụtakpọ ha nta nwoke ya nwụrụ ahịa nwoke egbe ya ebu egbe na-adị ebecha aka omee kọkọkọkọkọkọ ha ncha na-abịa okpudo ha ncha niile egbe ya ebu nnukwu ọkụ ọ bịa na-achọkarị ụmụ ya mara ụmụ ya bịa kpuna n'okpuru nku ya egbe na-ebute ụmụ dị nzu onye nwe na ọkụkọ a bụ dị nzu ọ na-abọ nri ọbọpụta nri omekekekekeke ha ncha na-agba okirikiri fe eribe onye rio
ọ bụ na akịka ihe ọ bụ ha pụta akarịpụta o meela ụmụ ya mkpọtụ ha bịa ha rijucha afọ nke fọnụ orie mmiri zobe onye ekwe ka mmiri mma ụmụ ya maka na ife na-egbu ụmụ uyom bụ mmiri ọmacha ha oyi ya ba ha na-anwụ mmiri zo ha na tụọ na nịpam ọkpọkwa ha baa n'okpuru ebe mmiri ya nwata ụmụ ya ọ ya echekwa ha n'aka oyi chekwa ha n'aka agụụ chekwa ha n'aka egbe ọkụkọ na-eme ụzọ ihe taa bụ dinzu ọkụkụ wee sị n'ime ahụ na-abụ ọzụgo ụmụ 11 zụta ha zụọ ụmụ 13 zụtakwa ha n'ime arọ nke ịbụọ ọ zụtakwa 13 ọzọ ụmụ ya na-eje 14 kezi ebe ya ama nke ha dị ya mgbe ha dị ya ebidokwa ha iyi akwa nke n'ime 13 zụtara mbụ ịtata nwunye ọmaọzi nke ebu ụzọ ya bụ ọmaọzi nke tọrọ ibie oyibo akwa ọzọ bụkwa 11 zụtakwa ha ụbara ụmụ ha dị-ekwe ọkụkọ ama nke ba adị ya nyekwa ya efu na ọtụtụ ndị na-amụ ọtụtụ ụmụ ada enelu ụmụaka ha anya ọnya mere na kịta ọtụtụ ụmụada ewuzi onwe mgbụsị na-ekiri onyonyo n'igwe okwu nke onyinyo nna ke wee ọnwa onye na-akwa n'Edo steeti ọ mụrụ ụmụ 12 fanta wee nọdụcha ndụ nwaanyị nọ ụmụ nwoke 8 ụmụ ha ncha nọcha ndụ nna ha dị afọ 85 wee nwụ ọ nweghị ụdị aka ọrụ anọghị na biye ma dibịa oyibo ma ndị ọka ụzụ ma ndị ọkaikpe ma ndị nkụzi n'ime ụmụ ya nweghị ụdị aka ọrụ anọghị na biye ha ncha ihe ofu ụdị akwa nupụta ese na-ekiri ihe a ọ na-ahụ m akpata oyi iwe ji ahụ m akpata oyi mgbe na nwoke anwụ ọnụ na nwunye ya fakụzi nkụzi n'oge nke ha ịnweta afụfụ faya ata mgbe a na-azụ ụmụaka faya eji eze wee kpekwere arụ na nso ego ọ dị mana Chineke bịaza gọzie ha nwa nke nwe ụnụ ha ncha bata uru maka na onwere ihe na-egbu nne na nna ka nwa na anyị ozi abụrụ ofu maka na ọnwụ ite naanị eteka onye ka m ji asị onye mmụọ ụmụ 8 ka ụmụ 8 ahụ bachara ya ulu ọ da bụ na ịmụọ 8 ọ bụrụ ofu ya bụ uru ịmụọ 6 ọ bụrụ ofu ya azaghị oku onye taa afọ tụọ ime 7 ka 7 ahụ bagharị ya ulu onye taa afọ tụọ ime 10 ka 10 ahụ bagharị ya ulu onye mere na kịta na ịtụ ọka ime adị ewuzi ifu ya afụ ndị ji ezigbote ego ọ mụrụ ya ntọ ọzụba ha onye nke ọzọ ego na-efu eru ka mmiri ọ mụrụ ya nọ mechie ọgụ ụfọdụ efu onye atọ wọhọ chacha ọmụriri n'ofu ma agụụ akwụkwọ breki ya nweta ụdị mmadụ dị iche iche agụụ na akwụkwọ ha agụ ọbịa ọhụrụ na ụmụaka amama ha akwụkwọ na afụrụ ego ọ dịkacha efu ndị na-ele anị n'ime ụmụ ya fụ agbụrụ n'ime bi ya efu ndị na-eche nche efu ndị asọkwa na ihe ndị aba aka ọrụ kama na ikpokọta ndị ọnụ enwe onye nche na be gị inwe agbụrụ inwe onye na-ele anị enwe ha nche na ofu ụmụ gị faya mbọsị fọ ya ekwu ya eso ya dịka anọ n'iru agha ụbara ụmụ na-eme na-ada anatacha ụmụaka anya ihe nke tinye ego zụọ ha n'ụlọ akwụkwọ mana o nwere ihe ndị ọzọ ha chọrọ ịnụ n'aka nna ha na n'ọnụ nne ha inyere ha anya ụmụaka ga-eri mperi ọkụsị na ọtụtụ o nwezi ibi ya izuru ụmụaka ịmụ ụmụ 11 ahụ wee zụgide zụka nwere zụkọta ike agwụ gị ịzụpụta 8 ka fọ 8 ka nọ n'obere ụlọ akwụkwọ mgbe ike agwụgwọ mmanwụ gwọ ọkwa ọja ndị ịzụpụtara zọpụta ekwerogo fu ụzọ wee fụ ndị fọrọ afọ ha na-asịzi na nwaanyị ike agwụkwana ya na nwaanyị a na-atasa afọ na ike agwụkwana ya ike agwụ ya ụbara ụmụ na-ekwe ọkụkọ ama nke wee adịghị nwaanyị abụ ịtagide afọ wee ru na ngwụcha adị mma ọ bụrụ onye ga-amụta zụọ ha ọfụma ịzụta nwa n'oge ikuru ume n'oge ọnwa onye ga-ada afọ 17 nwa ya aka dị afọ 6 onye a ga-atọ n'afọ wee na-atọ n'ịzụ nwa wee nwụọ oge ụfọdụ ọ ya abịa mgbe ịtọ ha anya Uchenna Akụnne
si wọlịwọ wee zite nke ọ sị na onye ji ụgwọ si na aga na-ejizi na ya ji ụgwọ wee hapụzi ikwe anụ nkịta ọnụ n'ahịa na ejizi na ya ji mmadụ ụgwọ wee hapụzi ikwe anụ nkịta ọnụ n'ahịa ma ndị a na-eji ụgwọ n'obibi na akaba ha ndị a na-eji ụgwọ ifere adị na ihe ọ na-ekwu onye ji ụgwọ ya na-asị na ejiji ezi na ya ji ụgwọ wegharịzịa ikwe anụ nkịta ọnụ n'ahịa onye ji ụgwọ ga-akwụ ụgwọ oji onwe ihe o jidewo ụgwọ ogo ego ise ọ na-alụ n'elu ife ebe o doghị anya na ụgwọ a ọ chọrọ ịkwụ gị ha nọ na-eme ife ego jideghị ụgwọ ụlọ izuụka na-akwụ bụrụ ọkụ nata gbuo nwunye ya ata o jiteghị ụgwọ ụlọ ọkwụbeghị ụgwọ ụlọ na ọnwụ ife na-ebu ụzọ oge ha na-ebu ụzọ eme onye ha na-ebu ụzọ wee meta nke na-esi ndị Igbo si na onye ụgwọ onye ọrụ ekere eke atụghị egwu na o jiri ụgwọ na ọ da akwụ ọ bụ na mmadụ ejide ụgwọ ọ damapụghị obi esi na m jidezi mmadụ ụgwọ ma ya ekwe anụ nkịta ọnụ n'ahịa mgbe ọ na-ekwu ya bụ ọ ga-anụ nkịta na-ewu ewu oge gboo ndị gboo na-eri anụ nkịta nne a na-ewe ka anụ galala ọnụ mana nsị gwa onye ji ụgwọ a n'ihi ekwe anụ nkịta ọnụ kama n'ihi akwụkwọ akwụ ụgwọ iji ọ bụ na ịkwụ ụgwọ ama na ịnweghị ya mana ọ nwe ijite mmadụ ụgwọ nna oge ise eje gbaa anyị ọfụ na nkwere na-alụ ụlọ ebe ahụ onye iji ụgwọ fụ ya fụ oke ị na-ekpụtara okwute na-ekpụtara ya igwe ejide ya nwe obere ego obi agaghị adị ya mma o nweghị onye aka ose na-adị mma n'anya ya bụ onye nkwa ndị ala iji jide ụgwọ ya ata ihe eno eno ịmụ ama ọsị iji m ụgwọ amụghị na atọ kịta ọfụ ka ị na-ekwe ekene ọsị ị na-ekwe ekene ịmụ na ojim ụgwọ onwe onye a na-eji ụgwọ ga-adịla ụgwọ dịrị onye ọbụla ife ụwa bụ ofepụ onye ọba ibie ka a na-agwa ndị eji ụgwọ ha nwere ndị nje ha ụgwọ ndidi na egwu adịrọ bụ akpụrụ mbekwu jebe okwu nwaanyị n'aka na-akwa ndị ji ụgwọ ijide ị na-akwụnye nnene nka jide na ama n'ọfọ maka ọfọ n'ọfọ edọkaji wetara nne tii nka ọ na-agbagota ka ọfọ n'ọfọ ị na-eme ihe obi na-adị onye eji ụgwọ mana nọ na-elota nọ na-akwụta onye ozizi onye na-ha akwụ ụgwọ ifu ka ọ na-ekwe anụ efi ọnụ n'ahịa ma ọ tozo ya na ụfọdụ gịnị ya na-enwe okwu osia mgbe ejizi na nji ụgwọ wee hapụ ịkwa anụ nkịta ọnụ n'ahịa na mma atagodo nke bụ anụ nwa mmụọ amanụma mmegbu nwa mmadụ amanụma mmegbu nwa mmụọ ka ọ dịrị nwa nọsi ike mma dịrị ada nne ha nọ n'ụlọ mma Chibụzọ si Asaba zite nke ọ sị na nwata na-erika na nne ya na-erikọ na nwata a na-erika bụ na ya na nne ya na-erikọ nri na nwa na-eri ncha na nwa manụ nne ya na-eri manụ na-erika site ike ya na ndị ọgbụ ya ọfụna nwere ọ na-abụta abịa maka nne ya gị ọ na-esere ya aka nwa anọghị nọ nne ya n'ofu nne ya n'oyi bụ nwa ya n'ise ọmahụ na nne ya na nji nwayọọ na-eche nka nwa rijigodo afọ kama m ga-ebu ọnụ ka nke ma ọ ga-ebu ọnụ ka m bụrụ nwa a na-eme na ya na-akpa ike ya na-eri nne ọsịsọ ọmahụ nọ nne ya kpata anya eseghere ya afọ mgbe nwa ga-ama na ya mụrụ eri nne ọbụla na ike iri nne adọda itikọ ya na ndị ọgbụ ya tupu o rie ofu ndị ọgbụ erighị sọtọ ebe ọkụ erite nne ha gwụbere akwa o nwere ihe nwa na-erite n'aka nne ya ọgụ ụfọdụ ijide ụgwọ nna gị nụkọta oje n'azụ kwa ụgwọ ahụ na akpara afa nwaanyị akpara afa die n'ifere adịghị eme onye ala mgbe o mee nwanne ya o jekwa ụgwọ ahụ ya ama na ọkwụ gị ọgụ ụfọdụkwa ị na-aba mba n'ụlọ na-etu ọnụ na-alụ onye ọbụla aka n'ihu ma ndị tọọrụ ị na-agbaghị nkịtị ise na-arụ ihe karịa ha
ya ma na ime ya n'ọma ahịa ma emume ya n'ụlọ akwụkwọ ukwu onye amabụ n'ego elu n'ibeghị naanị na ihe eji ọlụ ji gbaghị nkịtị mgbọsị ịtụrụ ya ọgụ na mama gị nna gị ga-abarị ya mba ada nne gị mee ihe kwa ya aka ọ gbaghị nkịtị ihe o ji gbaghị nkịtị bụ na nne gị nata nụ ya na ọ ya abarị ya mba ị na-amazi n'ịtọrọ nwa maka na ọkwa ya aka ka iji wee tụgharịa ọrụ nwanne gị ka ọ bụ maka ifie ịkwa ya aka ahụ ọ gbaghị nkịtị mana ịkwa onye ọzọ aka n'ụzọ ifu ihe na-esu ya n'isi gị ike bụ na gị na nwanne gị na-anụ ọgụ omere gị ebere nụọ ọgụ n'ụlọ akwụkwọ ka ịfụ nụọ ọgụ na ọma afịa nụọ ọgụ n'ebe ndị ụgbọala nọ ndị agboro asị ngị nụọ ọgụ ịkpọ na bọsọ na nwata na-erika na ya nne na-erikọ ọgụ ụfọdụ ewifo nwaanyị na-atụrụ ndị ọgụ oke akwa n'ukwu dodo dị na akwa dọgharịa n'ime ụlọ ọdọrịa aka aka na ọdọrịa aka na kebe di ya na-esi ụmụnne nne biko hapụ na m ka nje rahụla hapụ gịnị ọ dọkwala aga aka biko nwaanyị biko hapụ nka nje rahụla ee ọwụrụ agbara ibie ka ọ dọrọ ihe a n'iru ezi agbara akụ ya na-agbara n'aka ibie di ya ọ na-adọgharị onye ma n'ọnya na nke ndị ọgbọ ya chekwudo n'imesi ife ike n'ọzọ n'ebu nwunye ya na-adọgharị ya ise n'otu akọ na-adịba na nwata na-erika isi na nwaanyị ọ dọgharịgide n'abalị mana nne ya sị ya iwegbu ya nkịtị ya gị hapụ ya ahụ na nwata na-erika nne iwu n'anya na nne na-erikọ motofu onye ọ na-eme ka ọ na-eme ọ dị mma Chukwu nwe ike bụ onye ezi Owere ọ sị na onye amaghị onye ọ karị onye amaghị onye karị ya ada ama onye ọ karị Chukwu nwe ike ị ga-ama onye karị gị maka na ekene na-elu elu nsọpụrụ na-elu elu idebe ahụ n'ime nsọpụrụ onye ọbụla onye achọghị m mmanụ onye kwuo ya bịa metụ m aka n'ahụ onye kwuchie lụ m ụzọ egosi m ya ihe ọ bezie enweghị onye na-asọpụrụ nweghị onye na-ekwe ka o tinye ọrụ nweghị onye na-elughị nso ịreta onye na mmadụ niile ga na-asọpụrụ gị na-epụta onye ọ na-egbu ikpere naanị ọ sị na onye amaghị onye karị ya a ga-ama onye ọ karị ịsọpụrụ ha ọlụ onye tọọ gị ndị tọrọ ma nsọpụrụ gị ọgụ ụfọdụ ị na-akpali nna gị na-akpali nne gị onye kwuo ịtụ ya n'ọnụ were okwu ya tụọ n'ime ọfịa bawalịa mba emezi ebe na-atụ anya ka ụmụnne gị ndị tọrọ na-asọpụrụ otu ịsọpụrụ nne na nna unu ekene na-eru elu ọ na-etosi etosi onye fee eze elu ya kirika isova mmadụ obi bụ onye ukwu na dunukọ ọfịa ọ sị na onye fụrụ onye na-ene ya nka na-asị na agbụrụ ha da aka nka na agbụrụ ha da aka nka jaja agadi nwaanyị ihe otu aka anyị na nkwa n'oge anyị anya da aka nka anyị otu aka anyị na-adịba ịma na ọfọ onye na-enye ya nka mgbe o nwere ndị na-enwe ezigbo nwa onwe ndị ụmụ ha adịghị ekwe ka ajụ ha daa naanị ọfọ na n'onwe ebe a wilu ọsị ga-azụ n'afịa ga-etezi na mmanya chọtala gị ndị gị na ha ga-ebi na-echuru gị mmiri na-esighere gị nri mụta afọ ijegoro ihe na-afịa bunata ụna na-eji afọ ọzọ ewelukwa onwe ebe a na-akwụ ozu ijere n'oge mgbe ojitọ gị nata onwere ide azụzi afịa ide alụ ọrụ ugbo nwezi ị na-eyizi aka ụmụ gị ọ bụghị ife onye ka na-ata afụ gị na anụ ka ọ dị ma onye bụ ụzọ uwe nri nọ na ọ dọbaghị ọrịa na-asịa ka na-elelili onugbu n'ahịa ụlọ na mgbe ya akwụsị n'ugwu anyị na-azụ ka na-eleli nkụ anyị lere kemgbe ọ na-eghe anya nsịra ntịwa adịrịa nne oyi ekwu ka ikwuru oiji ụwa agbụrụ ụfọ onye nne ha nka na-asị na agbụrụ ha aka nka oije dị oiji ụwa nwaanyị ebughị m bi ụzọ wee bịa ije gị ọ makazi na ọ dabara ya onye mere na ụwa na-ejighị eme ọnụ ife onye ọdabaghị ọlụ eme n'ọnụ ichie nwa bụ nwanne bụ onye ala ọzọ
isi nwa bụ nwanne ala ọzọ afịa ọ na-ifite ọgwụ arị ka ọ sị na ụmụ anụmanụ ada eji ike aba n'ọfịa ebutere ozu agụ ụmụ anụmanụ ada eji ike aba n'ọfịa ebutere ozu agụ agụ ngwa nwụọ ebute ozie ụmụ anụmanụ wee fụọ ọfịa esi na wee bute agụ mfa dịkwa aba n'ọfịa mana agụ na-ebu ebube agụ o nwere ndị na-aza ọfịa afụrụ agụ ọfịa na afụrụ agụ si nye ahụ n'olugo afọ ise ji wefe agụ n'ọfịa ndị mmadụ ada eji ike abịa dinta adaba n'ụdị ọfịa ha na-enwe dinta na-agba agụ ọ bụrụ dinta ọbụla na-agba agụ ọfịa afụrụ agụ anụ ndị ọzọ dịkwa abịa nke a bụ ọfịa ebutere ozu agụ n'ime ya anụ ndị ọzọ ọfịa afọ agụ ọfịa o nwekwa agụ ka dị ndụ nọ n'ime ọfịa mana agụ bụ eze ọfịa na-enwe na agbọ ka adaka bụ okwu asị onwe ha anụ na-anụ onu agụ kwụrụ agụ onye mere na asị na oyi mgbada na agụ bụ ma afọ ju agụ afọ ju agụ ifenye na mgbada nke anyị na-agbada ugwu agụ na mgbada na-esi na azụzụ ọ bụkwa na agụ bụ agụ gụ ha anya mgbada bụrụ onye ilu ozugbo ịnụ asị na ụmụ anụmanụ ndị eji ike aba n'ọfịa afụrụ agụ o nwee n'ụzọ ebe ndị ohi na-anọ olofumozụfonye gaveni ya nwude merụọ ya arụ na kọrịa ihe ịma nche ka ije ka nwudegodo tupu ịma n'ụzọ ha dọrọ mma ọnya mere na ọgụ ụfọdụ efu ndị na-anya ụgbọ anyị n'abalị nwebe fara ofe akwụsị menyụọ ọkụ dị na laanị ọkụ elekere 5 n'ụtụtụ tupu ebidokwa nke gafee ebe dị aṅa na-ama n'ebe ahụ na-adụbe egwu na ndị ọjọọ na-anọwa n'ebe ahụ isa na ihe agazi na ọfịa afụrụ agụ na ya ebutere ozu agụ na ụmụ anụmanụ daba n'ọfịa ahụ na onweghị onye na-afụcha isi n'anya njekpuo ya ozi a si n'aka ichie nwa bụ nwanne ala ọzọ onye ifite ọgwarị Ugochukwu ezere ibe ozuzu nwada adama ada ekwe ka ebule gafee n'ama nna ya ozu nwada ada ekwe ka ebule gafee n'ama nna ya ọ ga-egbu ha na-ebereta ozu anyị ebu ụzọ gbaa ụzọ be nna ya ụzọ be nna nke nwada ọ bụrụ na nwada bụ onye nta na ọmụnachi maọbụ na obodo ọka maọbụ na ọgbunike eweburu ozu ya na-achọ ibu na gị ya Enugu Ukwu anyị ebu ụzọ gbaa ụkwụ na be nna ya n'ilo be nna ya n'ama nke ama mba n'ụlọ hụrụ nwa ama ọbụla ndị nso na ya ezitu ozi ọha na ya gbaa nwa obere egwu wee binikwa jewezie ebe die mechiri ebunatazi ngịga wee mechizi anya ozu afọ ọzọ ka ọ dịkwa na-adị ebu egwu agafe n'ama ibu ha egwu wepụta n'ama ọbụla unu ga-akwụsị mgba egwu ahụ obele n'oge gboo iwu ka ọ bụ ndị gboo ụmụ ya ama ebe ọsọ unu na-eji unu akwụsị kọọ ya nwobele imeghe ya unu afụ ya eme n'ụzọ ịma ihe na-emenụ ibulu egwu wepụta n'ama ọbụla ka ihe unu na-akpọ ya n'oyibo ama nke ya na-akpọ n'oyibo ibu ha wepụta anya ya unu efi egwu agba nwobele unu kafe ya na-agbagha egwu afọ unu agacha aka udu na-awa maọbụ ịchaka na-awa kaadị ka ifie ọgwụ kakwa na-agbọzi eme otu aka ọgwụ na-elekwa abalị one ọgwụ ọ bụrụ nke ọgwụ nwe na ọka alụgoro kemgbe ya wee okwu ndị gboo kwuru wee taa ọjị wee kwu kụọ ọfọ na anị okwu ọnwụ na ọgwụ nkwa n'isi ọgwụ lụka n'ọlụ ọrụ ọnwa 6 ma ọrụ afọ 5 na nke a bụ n'okwu ndị gboo kwuru na iburu egwu pụtara n'ama n'ihi ekene ndị nwe ama
maka fakweta nọ ya ka baa n'isi na ndị nna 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 ha na-anọ n'ama ahịa ndị afọ ha anya epụta egbe ele ha egwu wee gafere mana epụta iburu egwu atụmma ma ọ igbo eze wee pụta gafere na nwa na-agbada unu anyị ejesi egwu ahụ ebu nna eje abụ ya nata ofu ngwa egwu na-emebie ukwu na elu na ebu nna eje kụọ ịgba gbawa unye ihe na ihe ndị gboo debecha ọnwụ gozi ike ndị mara demeze kịta iji ha ji dada eme bụ na ha amahọ efu ma ebule egwu na-aga eburu ụzọ abịa ha gafere gafe okenye gasị azụ ya na ka isi ebele egwu sọzọ kwa ya obele unu ebenikwa ịhụ na-aga ebu nna ga imeghị ya o nwere ike onye munu na ya enwede iru ọnwa na-ebu nne ji nkwe lụọ ya ọ na-aka emekwa unu ego yi nne ụzọ mmiri ezobe ndị ihe nenu na-egwu anyị apụtazi igba egwu n'ama ahụ na-enye aka na-enwe iru ọma Ugochukwu ezere ibe ozu nwaada adịkwe ka ebulie gafee amanne ya ogbu mma adịkwe ka ejiri mma gaa ya n'azụ isi nke dị na osisiri aka Ndubuisi Mba Okpoko ya kọwa nke anyị ka anyị na-aga maazị Nathaniel Ene a na-etinye pastọ onye ọrụ Imo steeti ọ sị na ọkụ na-agba ọzara na ọ da-amụ isi dị ndụ